ife wa no mmanwụ banye ife wa no mmanwụ banye nwe mmanwụ nwa Agbata ife na-enye ọkụ n'ụwa niile ife na-enye ibe enyesi n'ike ofu nwa na-awa nwa bata n'obodo ndị nepa nke ji ka jidesi ọkụ nwa alapụ ya ibe nwe obodo kpewe egwu ndị na-eme obodo debude ndị na-eri ego ndị na-eme ọfụma ndị ji ahụ nwa bata n'obodo kpewe egwu ọfụma n'ụmụ ogbenye kpewe egwu ndị agụ na-agụ onwe were ka alịjụwa agwọ enwere ndị oji agwọ nwa bụ ejebe akwụkwọ akwụ elebe anya nwa ndị ji ego nwa emebe anya wiile ọkwa eji ka ha mekọta ụba ma ọkịka ụmụ ikolobịa anyị ibe nna ya ọnwa unu tukenube tutukenube odegwudo nyekịrịpụtụ dike dodo unu tukwelu ndị odegwu nyakịrịpụtụ mpọtọ maka na eziokwu nwagbanye ogiri na ụmụabịa na akwụkwọ azụ odegwu ka nụlụ olụbaka na-edebe anyị na-azado odegwu ka ha njukene ga-ewu mmanwụ odegwu olụbaka ṅụ na-azado odegwu ka ha njukene ọtụtụ mmanwụ ejeka emenwe ibe odegwu je emenwe ibe odegwu ka ha njukene maka na ọ na-awa nwa bịa n'obodo amụ ndị ṅụrụ ibe nwa amụ ndị na-eri ego ọfụma nwee ndị na-eme obodo odebudo infrastructural facilities maka mgbe gboo gara aga na nwaanyị nakwa na awa nwa kwụ ọnụ elu nwa ọ dị mma dị ndị mmụọ nawa na-agba mbọ awa nwa agbachakwara ụtụtụ akwụkwọ mkpụrụ gịrị mmanụ ibe na-eme n'obodo niile mmanụ ka eji eti nwa na-akwụ elu ọkwa ka obodo kpebe egwu ndị nwa na-eme nyawa ibe ka mụ na-ekwu okwu ya ekwu ndị ọja nwe nwe obodo jebe ịkpọ na ama nwa agbawa ajụbesi ejuzibe ike amara ibe eji emebe obodo kpebe egwu ndị nwa ka mụ na yọkụ unu tolu etutudo nyakịrịpụtụ dike ododo unu tukwelu ugbo ndị odegwu ndị odegwu nyakịrịpụtụ mpọtọ